Sonia nwam. Mama. Okay be fanine. Mo. Okay ni emesi. Ibe ki jezi we kpocha nwa niile. Hey! No, come on. Ahụ ekworo ka ịhụ ya. No, nwam. Hey! Inukwa no. Marụ amakakwa go. Nne m ka ife a ga-emekwanụ. No. Nne onye nwezi agbaragbu na si n'ụgbọala. Ọ nke m. Mba. Ọ mụnwe. Sonia. Nke gbagba moto. Hey! Hey! Chibo. Hey! Chibo. Nne m. No. Nke gbagba moto. Ọ mụ bụ. Hey! Nke a bụ nke obere nụ m egote gị moto. Ngote gị moto mkpọtakwa onye ga na-anya gị. Ị ga-egotere m moto. Kpọtakwa onye ga na-anya gị. Hey! Onye ka m bụzi? Onye ka m bụzi o? Afụkalugo mo. Onye ka m bụzi? Ihe ọma wepụta na be m. Ife ọma wepụta na be m o. Hey! Ebe ka fa nọ? Kedu ndị ofu anya? Ndị ọnya akpa enyi osu. Si na ife ọma bata na be m. Si na abụrụ be m ọnụ. Kedu onye abụrụ be ya ọnụ kịta? Ife kada be m bụ ebe agọsila agọsi. Ebe agọsila agọsi ka be m bụ. Ihere ga-ekpuchi ha. Ihere abịago nke ha. Ihere abụrụgo nke unu. Ụkwụ ịnọ wee bata na be m. Ihe ọma wee bata na be m. Chineke mụ nara ekene. Onye dịka gị onwere onye dịka gị. Nwa m nke gbagbagbobuta. Ịnụkwa. Chibu egwu atụgbukwanụ mo. Iso dị ife ọma batara na peba. Nne m nọ ịma nkwanụ ịma na-eru m arụ. Mụ na ịmasụ. Ke ka m ga-esi bịazie mma ndụ ịma wee bịaba. Ịma na-eru nwa nọ n'ime moto. Ya nọ aga m anatazi hapụzi ma ya na onye ga-anọ. Ekwukwana. Edum ya wee nata. Ekwukwana. Hey, ịma bịa kelee nne gị. Ịma ngwa nụpụta ka anyị kelee bịa kelee m. Emmanuel. Leenụ mma. Ịma nwa m. Ịma leenụ mma. N'egodu ka nwanne gị nwaanyị si wee na-enete gị anya ọfụma. Ịbụrụzie sọ mma. Wee ka na-emekwa ihe anyị na-eme. Hapụ ihe dị na moto. Ndị ga-aga na moto. Mapụ ọnụ nne gị. Ndị ọjọọ atọ m dị nwa na-atọ nwa ha. Onwe onye nwụrụ n'okwu ọkọ. Nne bọzinalụ mezielu m ebere. Ebere biko ozugbo. Ebere ihe ọwụta isiri m. Mekwata asa ebere nwa. N'ebere nọ ya. Nkịta na ọnwụ ahụ. Ewu ahụ ọma ha na mma. Asị Kraịst bata. Ọkwa na Kraịst bi o. Onye ọbụla ahụ kwaji nkwụ na-ese. Ihe ọbụla etigiri aka ya wepụga. Asị egwu ọta nke ebe. Osisi ịba na-ekiti bagozi. Anụ na-ebe kwosu mekpọrọ. Ma onye mekwesịrị kwadogwo. Gị bụ ọkụ na-enwu n'elu gbagba. Onye mụrụ nwa kwa mụrụ nwa. Ọ gị mụọ nwa gị uru. Mana onye mụrụ nwa sị atawa ahụhụ. Ọ ga-ekwesị ebe. Asị ebugile mọta. Ndị ahụ eriri ihe eri. Emiri mba ka aga egwu egwu kwosu. Asị a ga-ebula gị. Ndị Ozugbo n'udu. ndị nwa mbala Nendo yi na-emebọgharị bụ. asị nwa na ọdụ eko na-enweta ebe niile nwaanyị na-asọ ma hara nwa ụlọ nọ nye nọkwe nwa apụtacha n'elu olugbo ọkpọta nke na-erusi Emmanuel ọgakwuru izu Emmanuel ụlọ n'oji n'ilu ọbụrụ bred ka m pụtara dị ka ọbụrụ ụkwụ ka m bụrụ Banye n'ihu ụlọ. onye bụ moto na-ebudo elele isi ụlọ olu Bakwasị gwa na achọ ga-agwọ asịkwa mma nwere nga onye na-ewelata nkụrụ ga-akwụsịkwa ya ihe niile lekwa nga aka mee ya otu akwa na ihe dị na moto onye ọbụla ekwure mata isi na ekwe ya agbarụzi agwa nkụta akwatara mmadụ n'otu nya taa ndị mmadụ taba ịkọba asa ga-ebula ya Mama, let me go and get the things from the book. ebukwe ka igbo ebukwule ka onye ọdọ nwere